Ọraneze ọmụ na-ekwu wele unu mmalụ m onye na-anụ onye ebudere isi ife dị iche maka vidio onwe onye na-emelu this video direct and afia bụ JCN JCN bịa ka m gwa okwu gee m ntị ife kpata m ji wepụta mebe this video bụ na-ekwe m nkwa mgbe arụ a na-adịrọ m ịghọta and since i kwesịrị ndị nkwa Adam anụzi onu Adam anụzi mkpọta nsi mebi ọ ma bụrụ maka ife my brother me kpata na-ekpe ọzọ m esi ọzọ m ngwa nekwo na nekwo because ịgwa nda njesikwara na nke aya ya bata na ị ga-akpụ ime efi mmeji wee jee emetọp ife ji nna m ejebe nke aya ya ka emepe ka emegha mmụọ bụ efi ji m ewepụ aka go m ije since emegha mmụọ nnabala onwe m and ife ji nna m ejebe bụ efi and again ikwe m nkwa before my brother amara m ife na-eselu gị ya I cannot tell masị m na ife na-eselu gị na my brother because ịma ha na-eso ụnụ anọ mana ịmalụgo na nya bụ ife emechasịa na mmiri ezosigo ịghọta na onye eze Jizọs anyị na-afụkwanụ na nke bụ Jos sinsi ụwa agwa m oke nwa ya savụ ya na ọkwa ọchụnie n'ihe ọnaba emente eme ime ọtụgbu onye eze Jizọs na-apụta online na mmere nke a onye eze Jizọs iji ego gịnị na-agha inyere m aka as your brother ma ọ bụ na ibu ezigbo mmadụ oke rapụ ma enyelụ n'alụ thank you because o doro m anya na abịa na famili anyị ụmụ nwanne m niile ma ụmụ nwanne onwe ha onye inyere aka nobody did not gwakena m ụmụ na famili anyị niile sọsọ ike onye ọbụla jide ego onwe ha onye igwe enyere aka mpụtazi a na-agba mbọ asụ odogwu mbụ ka m rise ya iburukwa anya ọkụ na ekworo na-eso m ọ n'ikpeazụ azị ọnwụ ọlụghị ịchụ na-agwa m na that time ọ na-abụ m bịabe ịkọsị alụmakụ ife mmemme nnaba na ọ na-achọ wee oyi esi wee kpọọ m ka ọ sị mgbagbakọnekwa ife ị na plan ime m mana ọ ga-agwanwu m ya ahụ a na-apịa ịtarị maka ya nwa na-efe ilo datị na ọ gwa m ya enwere ike mme ekweta enwere m ike bịa fụta bịa na ọ na-achọ itisa mụ na my brother na ọnya mee ma ọ gwara m na onye eze Jizọs na-ewuru m anya ọkụ kemgbe ụwa ọ na-abụ okirike my video like this nene my video nenesịa fọ ụdị views na ụdị ka m si apọmpụ iwe wepụ ya na ọ dịrọ happy maka ọ chọọ ka ọ bụrụ sọsọ ya bụ onye bụ odogwu I wonder asị m onye agwa the boy which is I cannot mention his name na this online for now agwa me mention afia for now till 15th November or till time na abịa nka ya kpọrọ na afia agwa the boy no ife ọ ga-abụ na ọ bụ na ọma ọ ka ya bịa gwa m nekwo na nekwo I will not implicate nke ma ewere m uche m ịpụta poma allegations ọsọ ka i wee kọta ọma online gbuo imeji m ọ dị ka ihe gbu ma imeji onye eze Jizọs ihe gbu this image because na ugo chake ga achake ugo chake na achake gị ugo enwere mgbachu onye mara na mbụ Starboy jee jụọ ese m ọfụma onye ya ajụ ọfụma bụ jee paaki jụọ ya ife ome mee na Ireland mgbọsị anyị jee wede n'ọnwa nne ya nwoke anyị don nọdị jụọ ya ife mee that day ka ịma na Starboy ka gị na ya na-emekọ not ọbụla obele mmadụ ebe nnugbo ilube ya ma ụmụ ego ma followers ife ilu n'Igbo edem ekwu ya anya ọnụ so for you thinking that you can bring me down by castigating me is not possible. Ọ dị possible ka ọ kasabla ka anyị ọ dịrọ possible ịghọta more than arrange na guy I don't have mind of frauding people. I want them ji arrange eme ese na na arrange jee chọọ ya na ndị okwu ịchọsịzi ya okwu pụta mwazia na arrange ka ọ na memere mmadụ ya agwa onye gbasara JCN no maka ka nji mebe deli this video ife a na-akọrọ ịbụ ka ntụ nwunyere ụwa obere azụ rapụ onye eze Jizọs maka enenesi nda video the day arụ abido m ikwu imebe this video mesịa ịkpọtara onye eze Jizọs afa iji gosi na onwe plan ịkpọtara ya afa ife niile ikwu which is na onye akwesịghị imelụ ndatị na omehụrụ m ya ịpụtazi ya apụta volunteer help ị ga-emelụ m iwe wepie dị ụtọ na ọchọghị ọdịmma ma ọchọghị ọganiru
You got that? So biko even be your JCN or your can be your. Open if my brother you were not make ya ka iji withdraw back I beg. Mezuolu m nkwa igwe nke a digodo m ezigbo mkpa I beg. Rapụ OnyeEze Jesus because e need ịgwa say native doctor ịgwa afa ifu na onye a achọrọ ọdị mma m ekwubedere ọfụ ka o yi esigbu m o yi egbu m. Ọtọ ife ọma anyị na family ya na-ewu iwe. Ịghọta ọkwa obere ụka ngwa o ji polisi achụwarị nke Anambra steeti ndị ji polisi iji achụwarị Nelson na Facebook. Joke apart, JCN biko abeg I still need your help because if you na be ife jim na aya na eme ya be mmụọ. You got that? Achọ m otu and the sound ka ndele sound gaba. I need just make problem. Biko ịma anwụ ikwe m na ị ga-emelụ m abeg mkpọ na phone pick my call ka emezuo date nkwa hapụ OnyeEze Jesus na ọmụ ka ife na-eme ọ bụla OnyeEze Jesus. Ọmụ ya agwa gị ife na-aya m mmadụ aya pụtasị na ife a na-aya m n'ahụ maka mụ na ya ahụ eyuzu ka ahụ mụ na ahụ m ahụ m bụ ahụ m mmụọ ife na-afụ onye ishu m ebe ọ na-afịa. So JCN na beg ọnwa ife OnyeEze Jesus kwuru maka mmalụ na no kesi dịlụ gị na ọ gbasara ọmụma so abeg biko nna ya ọ bụ ịma nkwa ikwe m mezuolu m ya bụ nkwa ka m mee ife aseni aka gabala onwe m biko. And my fans, please, ndafọ n'anya share this video. Ọ bụrụ na unu ji nọmba JCN tag ya na ya send ya na WhatsApp ka ọ fụ this my video. I beg. Thank you very much. Ọ ga-adịrị ụmụ Igbo mma.